mgbe Chukwu kere ụwa mgbe o kere enu n'ala mgbe ahụ ka o kekpara ụmụ mmadụ ncha wee sị na ụmụ Izrel bụ nke ya n'ihi na Chineke laikere ha n'ihi na Chineke chizuru ha ụmụ ụwa wee kpọ ha asị ụmụ ụwa na-ewesara ha iwe ebe ọ bụla Izrel na-aga ọtụtụ mmadụ chọrọ ịba ha ọgụ ma mekwa elu umeala etu ọbụla o si na dị na mmeri na-abụkwa nke ha n'ụwa ụmụnne m ndị Igbo ndewo n'ụbọchị ọma nọ ama m na ebe ọbụla anyị na-aga ụmụ ụwa kpọrọ anyị ụgwọ ọtụtụ mmadụ kpọrọ anyị asị mana ebe ọbụla anyị nọ mmeri na-abụ nke mmeri ga-abụ nke mmeri ga na-abụkwa nke anyị dịka o si adị ụmụnne ana m ekele na-asị unu ole ka ụbọchị si aga ama m na ọ na-aga ọfụma biko ọ bụ nwanne unu nwoke oke iwela dị Reggae Messiah biko ngwa ndị ụmụndụ gbakwa anyị mana ọnwa ndị ụmụndụ gbaka mbụ m na-ekele na-asị na unu mana oge mmemme eriwekwela biko inwe mmemme na obodo ahụ Ireland ma ọ bụ Europe gburugburu kpọtụrụ m ịkpọ ihe niile ahụchakwa na kaachị mana ọwọ ịkwanye mmadụ ọkwa inye mmadụ gị onye gị nke gị o nwere ka ị ga-echi kpọọ ma ya eme ihe ọ dịka ihe eme mmemme ọ dịka mmemme ndị bịara mmemme lakwa ha ama na ha achị mmemme na-echeta mmemme maka na mgbe ha bịara mmemme ha mere mmemme obi anwakpakwana ndị bịara mmemme na mmemme ịkpọtụ ma ha emejie ya ọfụma biko ọwụkwa na ọ n'ala Igbo ịchọ ka akụọrọ gị egwu dịka ọ ga-esi tọọ ụtọ banye n'otu ịkpọtụkwara m ihu ejiene m ụmụ egwu m oji ha bịa pịara gị nkwa dịka ụdị ọbụla isi chọọ ya ọ ka o si adị biko ana m ekele na-asụ njisi ike na nkwado nke unu na-enye m ka Chineke nna jike niile na-echebe anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen udo dịrị unu.